God have mercy upon us. What are you gonna play? Agni burigi benobim. Nkiri ka mgbe eji egbu ndị iro. Oke dibịa. Igirigo ọgụ. Obere dibịa na-akpa ike. Otu onye ji ọgwụ eje China. Jesus! Oh, mmadụ direct na nke gị. Since Africa sinata, o nwere nwaanyị kwere m. Ndị be anyị sị m jee ka nje nụọ nwaanyị. M wee na-achọ ka m ga-esi wee nụọ nwaanyị. Njerenu n'owe, nje na n'owe, nwere nwaanyị kwere ekwere ka nụọ ya. Wee sị ka m bịa ka m mara ihe a ga-eme ka m nwike nụọ nwaanyị. Ihe mere bụ na ịdị ka amụsụ. Ndị akpụ aja afọ ọnịga. Emesizi enatazi jiri kaikai na ọjọ wee batazi ka onye nna nwata. Aye mere ya. Na mma akpa aja afọ ọnụ ma. Aja afọ ọnụ ma abịa ji m nwaanyị ikwe m. Na ndị ka amụsụ. Ka ya mmemme kịta. Jee mee ya ngwa ime. Na ya bịa jiki agwụji gị. Jee mee ya ngwa ime. Emesi ijiri kaikai na ọjọ wee na-eshipezi ka ife na nwata. Shebi dey sweet you. I dey beg you please subscribe my channel. Subscribe my YouTube channel. Like me. Na beg I dey beg. Shebi you don watch, e dey sweet you.